anyị ebido. Oito dini Jesu. Tata bụ ụka nke 28 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community Ụfọndụ, Ifeọma Ọkọlue na Kenechukwu Ụfọndụ, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Ezinụlọ Martin Ọkpala na-enye Chineke ekene maka ngọzi ya niile n'isi ezinụlọ ya niile, ọkachasị Martin Ọkpala na onwe ya, ka Chineke na-agọzi ha na-edu ha. Jude Mmụọjekwu na-ayọ ka ndị ji Nnamdi Kalụ na mkpọrọ ka ha rapụ ya ọsịsọ, ka ha nụ ayịyọ anyị na-ayọ. Ịma Ikebụdụ na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Samadina Oje n'ihi Ikebụdụ, Ezinna Akụdịnobi, Chinua Ikwuani na Gịnịka Ọnwụelingo. Ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha, wee na-ayọ ka Chineke na-agọzi ha na-edu ha. Ezinụlọ Ọnụgha na-enyekwa Chineke ekene maka nnukwu ihe Chineke mere n'isi ezinụlọ ya niile, wee na-ekenekwa Chineke n'isi Chinyere Ọnụgha, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Anthony Ikebụdụ na-ayọ maka ndị niile arụ adịrọ na kọmuniti ya anyị, ka Chineke nụ ekpere anyị ka ha si na-akwa ya were fụta. Austin Obika na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Ngozi Obika, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi ezinụlọ ya na ndị enyi ha niile. Ọbụkam Ihekire na Lilian Ọnwụasọ na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Angela Chinyere Ụzọka. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkwa maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Edi na Angie Enwedo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mama Edi Justina Mgbafọ Ego Igwe Enwedo. Kate Okoye na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oje. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Chukwu anyị ụzọ igwe Chukwu mere anyị ụzọ igwe ezigwe. Chukwu mere anyị ụzọ igwe, alọmanani alọmanani ala mara mara. Chukwu mere anyị ụzọ igwe, mara. Chukwu mere anyị ụzọ igwe.
na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na n'ịhụnanya nke Chukwu na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Dịka fụrụ n'anya otito dịrị Jesu Kristi. Unu abụọla chi, unu ehikwara ọfụma. Eji m obi aṅụrị were na-anabata anyị niile na Jamisia nke ụbọchị tata bụ the 28th Sunday, the ordinary time of the year. Today we usually call it the Gratitude Sunday. And in the readings of today, anyị ga-ahụ ebe Chukwu na-agwa anyị na-asị na enwere ebe abụọ nke ọ na-ala ka ị na-ebi. Nke mbụ bụ na Chukwu bi n'eluigwe, nke ọzọ abụrụ na Chukwu na-ebi n'obi ọbụla nke na-asị ya daalụ maka ihe o mere. Iji wee kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ka anyị nyochaa na akọ na uche anyị mezie ebere maka njọ wee yọọ Chukwu maka mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Sitere echiche na okwu n'omume na sitere rapụ mume kwesịrị na m ga-eme. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe.
arịrịọ. Onye osepụlụ ụwa, biko nye anyị amara gị nke ga-enyere anyị aka na-akwado anyị ka anyị wee na-enwe agụụ ime uche gị mgbe niile site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. N'usoro okwu Elisha onye Chineke, Neeman manyere na mmiri ugboro 7 wee bụrụ onye a sachara ekpenta ya. Ahụ ya bịara dị mụrụmụrụ dịka ahụ nwatakịrị. Mgbe Neeman na ndị niile so ya lọghachiri na be Elisha, Neeman guzoro n'ihu Elisha sị ya, ugbu a ka m jiri mara na enweghị Chineke ọzọ n'ụwa niile karịkwa na Israel. Biko nara onyinye nke a n'aka nwaodibo gị. Ma Elisha zara ya sị, n'aha Chineke dị ndụ, onye nna gbara odibo, agaghị m anaghị ihe ọbụla. Ọ bụ ezie na Neeman rịọsiri ya ike ma Elisha jụrụ ajụ. Neeman wee kwuo sị, ebe ị na-ekweghị anara m ihe ọbụla, kwenu ka ekponye m aja si n'ala unu, aja ịnyịnya ibu abụọ ga-ebu. N'ihi na nwaodibo gị enweghị ike ịchụnyere chi ọzọ aja nsure ọkụ ma ọ bụ ụdị aja ọbụla. Ọ bụ sọ Chineke ka mụ nwa bụ Neeman ga-achụnyere aja. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na ekwe aza. Ihe anyị ga-aza bụ, onye nwe anyị egosi na mba niile nzọpụta ya. Onye nwe anyị egosila mba niile nzọpụta ya. Egosila mba niile nzọpụta ya. Azịza onye nwe anyị egosi na mba niile nzọpụta ya. Egosi na mba niile nzọpụta ya. Kwerenụ onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Aka nri ya dị asọ ewetara n'anyị nzọpụta. Ịgosila mba niile nzọpụta gị. Ịgosila mba niile nzọpụta gị. Azịza onye nwe anyị egosila mba niile nzọpụta ya. Egosila mba niile nzọpụta ya. Onye nwe anyị egosila nzọpụta ya.
o gosiri na mba niile ikpe ya ziri ezi. O chetara ịhụnanya na eziokwu ya maka ụlọ Israel. Ị gosila mba niile ọrụ ebube gị. Ị gosila mba niile zọpụta gị. Azịza onye nwe anyị. Ị gosila mba niile zọpụta ya. Ị gosila mba niile zọpụta ya. Ụwa niile ahụla nzọpụta nke Chukwu anyị. Ụwa niile ṅụrịbanụ na Chineke. Tibenụ mkpu ọṅụ, kwebenụ ukwe otito. Ị gosiwo mba niile ebere gị. Ị gosiwo mba niile zọpụta gị. Azịza onye nwe anyị. Ị gosiwo mba niile zọpụta ya. Ị gosiwo mba niile zọpụta ya. Onye nwe anyị. Ị gosiwo mba niile zọpụta ya. Ị gosiwo mba niile zọpụta ya. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Chetakwa ozi ọma ahụ m na-ebugharị na Jesu Kristi onye bilitere n'ọnwụ si n'agbụrụ David wee popụta. Ọ bụ n'ihi ihe a ka ejiri boo m ahụhụ n'isi nke na-ekere m agbụ, ka gasị na arụ m mere na onwenụghị onye mere ya. Mana ha enweghị ike okwu Chineke agbụ. Ọ pụtara na ana m edi ahụhụ niile a n'ihi ndị ahọtara ahọta, ka o wee bụrụ n'oge ikpeazụ ha ga-enweta nzọpụta ahụ nọ n'ime Jesu Kristi n'otito na ebube dị ebighị ebi nke so ya n'azụ. Ihe okwu a pụtara bụ na anyị kwesịrị ịdabere n'enu ya. Ọ bụrụ na anyị soro ya nwụọ, ọ pụtara na anyị ga-eso ya adị ndụ. Ọ bụrụ na anyị jidesiri okwukwe anyị ike ruo na ngwụcha, anyị ga-eso ya eche eze. Ọ bụrụ na anyị agọnarị ya, ọ ga-agọnarị anyị. Ọ bụrụ na anyị ekwesịghị ntụkwasị obi, ya nwa kwesịrị ntụkwasị obi, maka na o nweghị ike ịgọnarị onwe ya. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. Na-enyenụ ekele n'ihe niile, nke bụ mmasị Chineke maka unu niile n'ime Jesu Kristi. Hallelujah.
hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị asọ nke Luku dere. Otu mgbe Jesu siri n'agbata Samaria na Galili na-aga Jerusalem. Mgbe ọ na-abanye n'otu obodo nta, ndị ekpenta 10 zutere ya. Ha guzopụrụ iche were kpọọ ya, "Nna anyị Yesu, mere anyị ebere." Mgbe ọ hụrụ ha, ọ zara ha, ọ sịrị ha, "Gaanụ gosi ndị ụkọchukwu onwe unu." Mgbe ha na-aga n'ụzọ ka a sachara ha ọrịa ekpenta, mgbe otu onye n'ime ha hụrụ na agwọọla ya, ọ laghachiri were oke olu na-enye Chineke otito. Ọ bịara daa n'ala n'ụkwụ Jesu na-enye ya ekele. Nwoke ahụ bụ onye Samaria. N'ihi ya ka Jesu jiri jụọ ya sị, "Ọ bụ na ọ bụghị mmadụ 10 ka a gwọrọ ekpenta? Olee ebe 9 ndị ọzọ nọ?" Ọ pụtara na o nweghị onye ọzọ laghachiri inye Chineke otito ma ọ bụghị onye a bụ onye mba. O were sị nwoke ahụ, "Bilie, gaa nke gị, okwukwe gị azọọla gị." Oziọma kosepụlụwa. Ka anyị si n'oziọma nke a wenata mgbaghara nke njọ. Chukwu mmụọ nsọ onye okike dakwasị Bueno, gracias, sin igwe, Runobi, Good day, everybody. Kekunu mere. Oh, adimama. Chukwugozieke. Achọrọ m igwu egwu taa. Otodiri Jesu. Achọrọ m igwu egwu. Mana unu nchọ ka igwu egwu na akwụrụ ọtọ. Otodiri Jesu. If you are happy and you know it, shout Jesus.
If you're happy and you know it, shout Jesus. If you're happy and you know it, and you really want to show it, if you're happy and you know it, stand up. Omema narekelema, Omema narekele, Omema biko narekele. Father, to you, All the glory. to you, Jesus, All the honor. to you, ancient of days, All the glory and adoration forevermore. Father, to you, All the glory. to you, Jesus, All the honor. to you, my Redeemer, be all the glory and adoration forevermore. Hello, ya mama jonjo. Ekwere ụmụaka ma baba n'ime Chineke ga-akpọpa. Cultivating the attitude of gratitude. Cultivating the attitude of gratitude. Ndị nke m fụrụ n'anya, okwuchukwu anyị ga-ekwu n'ụbọchị nke taa, maka na anyị ga-agbalị, enwere ọtụtụ ihe a na-eme taa, so ka mgbalị ya mee ya ka ọ dị nkenke. Okwuchukwu anyị ga-ekwu n'ụbọchị taata, ọ ga-abịa n'ụzọ atọ, ọ ga-abịa na mpaghara atọ, and I will try to make it ka ọ dị, ka o dotu anyị anya, ka ọ dị very simple. Nke mbụ, na ọnwụ na ile anya n'ihe ọgụ nke mbụ na ozi ọma, ọbụlagori ihe ọgụgụ nke abụọ agụrụ anyị taa, there is a particular theme nke gazuru na ha atọ, which is the attitude of gratitude. Now the second reading agụrụ anyị taa, we saw Paul telling his disciple Timothy that in spite of the persecutions he's undergoing, ka ọ mụtakwa n'ọnọdụ niile ka o megịnị ka onye Chineke otito, which is a repeat of what we saw in the book of 1 Thessalonians in chapter 5 of verse 18. Ebe Paul gwara anyị sị n'ọnọdụ niile, n'oge niile na mgbe niile ka anyị na-enye Chineke gịnị otito. Job started it in the book of Job in chapter 2. Job wee sị Chineke na ọ bụ gụnwa bụ onye weterenụ, ọ bụ gụnwa bụ onye wee kwaranụ na ngọzi niile ga-eme gịnị ga-adịrị gị. Ọ bụ na ịgụọ Job chapter 2 from verse 10, o were kwuo okwu na-atọ m ụtọ. Ọ sị Chukwu si ya na ọ bụ na m ga-ekele gị mgbe ihe ọma na-emere m, aga m amụtakwa ikele gị mgbe ihe ọjọọ na. E were sị na ọ bụkwa that attitude of gratitude. Abịazie n'ozi ọma, e were sị na e nwere ndị ekpenta atọ, ndị ekpenta yiri sọrị, na ha hụrụ Jesu mgbe ọ na-aga were tie mkpusi ya mere ha ebere. Jesu were gwọọ ha ọrịa, mana mgbe ọ gwọchara ha ọrịa sị na ọ bụ sọsọ ofu onye wee onye cultivated this attitude of gratitude, were bịaghachi ka ọ bịa yọọ Chineke, ka o kelee Chineke. Ya bụrụ nke fọrọ n'anya, the first thing m ga-achọ ka anyị mata n'ụbọchị taata bụ gịnị? Kedu ihe merenụ m ga-eji wee nye Chineke ekele? Oto dịrị Jesu. Why must I give God thanks? Oziọma nke anyị ga-ekwu n'ụbọchị taata, anyị agaghị achọ ka anyị kọọ ihe pụrụ apụ. Ihe niile anyị ga-akọ ga-awụ ihe niile mere na ihe ọgụgụ niile a gụrụ anyị. Ya bụ na nke mbụ bụ gịnị? The first reason or the first thing why I should always be grateful to God is that I have searched through the scripture and I've realized that every grateful heart is a joyful heart. Oto dịrị Jesu. A grateful heart is a joyful heart. When you read the book of Jeremiah in chapter 12 from verse 17, I say, and after the rebuilding of the walls of Jerusalem, particularly the Levites in verse 17, the Levites were those who singled themselves out, who will develop the mentality and the attitude of gratitude, because all the men want to go. And anytime you lack the joy of the Lord, which Galatians chapter 5 verse 22, not one of the fruits of the Holy Spirit, in the attitude of gratitude.
ihe anyị ga-eji wee nye Chineke otito bụ na gịnị? Na gratitude na-eme ka okwukwe bawanye, maka na e nwere ihe jikọtara gratitude na faith. maka na a gwara anyị sị na okwukwe na-eme gịnị? Na okwukwe na-abịa ọ na-eme inspire gratitude, and gratitude na-abịa mee enhance okwukwe. Ha abụọ na-agakọtakarị ọnụ, maka na ọ bụrụ ile anya n'ihe ọgụgụ a gọrọ anyị n'ụbọchị nke taa, asa anyị na onye a bịara n'ọbịa kelee Chineke maka ihe ọma o mere ya, okwukwe ya wụ ihe o siri. ana ọ bụ na-ekwu otu okwukwe na inye Chineke ekele otu ha si agakọta, onye ọbụla ịhụrụ nwere okwukwe ana onye ọbụla ịhụrụ nwere obi ikele Chineke, ihe ọ pụtara na onye ahụ matara na ọ bụ Chineke nwe onye nyere ya ihe o nwere, ọ bụ Chineke nwe onye chekwabara ya, ana ọ bụkwa Chineke nwe onye nke ga-echekwaba ya. onye wa bụ ihe bụ na mmadụ nwere okwukwe. N'akwụkwọ nsọ gwara anyị taa sị na nwoke a gụrụ n'ozi ọma sị na onye nwa bụ sọsọ onye laghachitere azụ. Gịnị meziri? Ọ pụtara na ndị nke ọzọ, they were only healed but they were not saved. They received healing but they were eluded, or they eluded themselves of salvation. And no wonder this man taa mgbe ọ bịakwutere Jesu, not only that he had access to God, but he had also access to holistic healing. Eji wee gwa anyị taa na Jesu sị ya na gị lawazie na gịnị? Okwukwe gị emela gịnị? Agwọọla gị. Ya bụ na ihe ọ pụtara na because he showed this gratitude, not only that he had access to God, but the Bible said that was when he received the integral and holistic healing that sometimes that will elude us. Ọ bụ na ị chọsịrị ego, ịgụọ the book of the Psalm, ịgụọ onye abụ ọma na Psalm 100 verse 1 to 4. Ọ bụ one of the Psalms anyị niile ma ọfụma nke anyị na-agụ mgbe anyị pere mpe. I will enter his gates with thanksgiving. Ọ wee ekpere David kpere sị, I will enter his gates with thanksgiving in my heart. I will enter his courts with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice for. Ya bụ na ihe ọ pụtara bụ na gịnị? Na onye mụtara otu esi ekele Chineke, na ọ na-enwe access to God, and onye ahụ na-enweta ọgwụgwọ nsọ nke zuru oke n'aka dị nwere Jesu Kristi. Nke ọzọ bụ bụrụzie na ọ bụrụ na ilechazi anya ihe na-eme n'ime akwụkwọ nsọ nke a gụrụ anyị n'ụbọchị nke taa, ibeze ukwu na enwere its psychological dimension of today's readings. Maka na onye ọbụla ịhụrụ nwere this attitude of gratitude, psychologically onye ahụ na-adị sound. Ihu onye nwere this attitude anyị na-ekwu okwu ya, ị ga-ahụ na onye ahụ a na-suffer from depression. Once you are a grateful heart, you will always reduce depression. You will always carry your self-esteem very high. Ị ga-enwe onye asị na ị ga-enwe strong spirit. Ị ga-enwe strong energy. Nothing frightens a man that is grateful. And ya na-agwa anyị n'ụbọchị nke taa bụ na gịnị? Ọ bụrụ na ị ga-abụ onye ga-cultivate this attitude today, a ga-enwe ihe ọma ga na-emere gị. Ndụ gị ga-abịa zuo oke n'ebe niile. Onye hụ gị ọhụụ na ị ga-abụ onye ọchị ga na-agwa mgbe ọbụla. Obi aṅụrị nke Chineke ga-awụ ejiri mara gị. Ị ga-abụ onye ya na Chineke ga na-akpakọrịta ụka. Ị ga-abụ onye ọ ga-agwọ ọgwụgwọ nsọ, ana ị ga-abụ onye a ga-asị na ọ ga-ezu oke na ihe niile. Ka anyị kpọrọ Chineke aka. Ihe anyị ga-ajụzi onwe anyị wee bụrụ ka ekwana ihe mere na mmadụ a na-enye Chineke ekele. Why is it that we have not cultivated the attitude of gratitude? N'ihe ọgụgụ nke ozi ọma taa wee ebe anyị ga-eweta ihe mere mgbe ụfọdụ anyị na-enwe this spirit. A sị na e nwere mmadụ iri a gwọrọ ọrịa, a sị na ọsọsọ ofu onye bịachiri azụ. Ka anyị jigoro n'onwe anyị ajụjụ, kedu ihe mere mmadụ na-eji bịachi azụ? Oto dịrị Jesu. Ama m onye Chukwu na-agwa okwu ata, mana ọ na-agwa m nke m maka ewerela m onwe m first of all dowe na table before m ebido preach weta. And I want to tell us something. There are so many reasons, more than 10 or 12 reasons why the 9 other persons did not come back to Jesus. The first thing is cultivating that positive thinking. Because the 9 lepers who did not come, the Bible started today by telling us that when they saw Jesus, it was not the master's initiative, it was their initiative that when they saw the master passing, they started shouting on top of their voices. I tell somebody today,
There are some of us, why you have not cultivated this attitude is because you think Nayoma Meregi, not because of your positive thinking. One of them might have told them, why should we go back to him? Is it not our efforts? We were thinking positively. We thought, and one of them might have told them also, why should we go back to him? After all, when that's another reason why they did not come back, because the master did not even touch them. But because Elisha did not touch Naaman, but because Elisha commanded Naaman, Naaman came back and started offering praise. Yabranda when he say, oh Jason, therefore no when you na lachira so say bia kelea ofodi we the kitchen now say now why they did not come back is what I call the spirit of entitlement. Ndị na eba ha na ha nine won the Jew. How would the case say, because Jews will only think within themselves that they have the exclusive patrimony of salvation. Now when I ekwoku salvation from that word soteroia, which means holistic salvation. Ndị Jew chere na ihe basara nsọpụta with their patrimony. Therefore, how will the king on were Chineke iwe? Kedu iji mede anyị mbụ anyị abụrụ lepers? Since they were born lepers, they might be thinking, and because of the principle of causality among the Jews, ebe ha chere na onye ọbụla na-aya leper, no because of enjoyer. Yeah, but instead of making it a moment of thanksgiving, they might be thinking within themselves, kedu ihe ga-ejikwa kele this man? Ọ onye mere anyị abụrụ lepers initially. Therefore, the thanksgiving because so feeling that not entitled to God's salvation. And for a Jew, feeling such spirit of entitlements might also be our portion. In America, I know the America. For their humble beginnings. In entitled to it because a comprehensive insurance or this any space for God. Today we might think about the lives of these people. When I feel entitled to your this man I am the required things also I got with it. Because when you read the book of Leviticus chapter 14, Alquan Sose, no nya bode benta, no ga zero onyinye, ga koga kele Chineke. Obi gazie were onyinye angaro n'ụlọ nsọ. Father gozie gi were kubatazie gi bahara gi, we sizie gi na gi ga kwa ga join ya the community. So I know that some of them did not come back because they thought that they don't have the burnt offerings. But the gospel also corrected it. The first reading corrected what the gospel wanted to tell us. Because the man called Naaman, onya agwara ya si na ọ bịa chitere azụ bịa hụ Jesu onwekwa n'ihe o nwere o wetara onwe ya ana onwe ya o wetere bụrụ nke kacha mma ya bụ nke fụrụ n'anya anyị ka ga-arụtụ aka na ihe m na-ekwu ugbu a mana ihe m ga-ajụ onye ọbụla n'ụbọchị tata dịka m na-ajụ onwe m, why is my voice of gratitude drying up? Is it because I am thinking or I have really developed this mentality of entitlement? Am I thinking na ihe ọma niile na-emere m na ndụ m not because na m na-arụ oke ọrụ? O nwere ike you are a nurse, you work and you work and work and you see yourself ị ga na-aba gị na-aba ọ dịzie gị ka because na ị na-arụ ọrụ nke o ji were mere gị. I will take you to people I know in life who will work more than you but they don't have food in their table. If you think that you are smart, I know my classmates who could read from morning till night, they never pass their exams. If you think that you are beautiful, I will take you to the most beautiful people I know in life who are suffering in abject poverty. If you think because you might be finding yourself within the ambient of these 9 lepers who did not come back to the Lord. So that I get developed the mentality of giving God thanks. And I want to tell us today, this man I respect so much. That's in farmer.
enwere okwu okwuru sị na ụfọdụ n'ime anyị na-akpazi agwa dịka otu anyị si akpa agwa ebe kpakpando nọ, maka na kpakpando na-apụta mgbe ọbụla. Dasin kwuru okwu m na like ọsọ Vema Dasin wa aha ya, ọ sị maka na kpakpando na-apụta mgbe ọbụla, anyị nwezikwa ihe anyị na-akpọ kpakpando. Mana ọ bụ na kpakpando na-apụta ofu ugboro n'afọ, ị ga-ahụ na mbọsị ọ ga-apụta onye ọbụla ga-agbado anya ka i wee hụ mbọsị ọ ga-apụta. Mana dịka ọ na-apụtasị mgbe ọbụla, ya nazikwa enwe uche ma ọwa ya nazi echeta na ọ wee ezigbote ihe Chineke nyere anyị, mana ya adịgo used to it. Ọnya mere nwezikwa ihe anyị na-agbọ ya. Ya bụ dịka fụrụ n'anya, are you used to God's blessings that you are no more giving thanks? Are you used to God's life that you think now that life is yours? Ebe m na-arụ ọrụ, ọ na-awa ikwu okwu, ha asị m Fada ga-abịakwa echi, masị a na-adị m shọọ Chineke kwe. Anọgide one day supervisor m akpọ m sị m gị mere m ji ekwu ihe a. Nsị ya na anyị na-akpa agwa dịka ndị dị shọọ na anyị ga-etete echi. Anyị na-akpa agwa dịka ndị dị shọọ na anyị ga-etete echi. I am not frightening anybody.